negodo ide mmiri Nnobi, nnukwu mmiri dị na Nnobi ga-abụ mgbe ọbụla ị na-agafe ebe a ọ na-ekwo, ọ na-azụ ka afịa. Ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ndị mbute ike feju na mmiri a na-arụ ọrụ mmiri, a na-achụ àjà enu na anị na mmiri, na-emetọsị mmiri. Ngwana n'isi anụ ka ọ dị taa, mmiri nọ na-ekwo ekwo, ndị na-achụ àjà na ndị mbute ike na-abịa arụ ọrụ mmiri, mmadụ eju everywhere. N'ezi anụ ka ọ dị ka ebe a gbara ọsọ ọgụ. Ifuru na ndị Anambra steeti bụ ndị ma ife, ifu ka onye ọbụla sikwanyere onwe ya ugwu. Fa chọrọ nsogbu gọọmenti maka na gọvanọ Soludo ekwugo na onye nwudere ebe ọ na-achụ àjà na mmiri 20 million maọbụ ojee nga 6 years, maọbụ onye nwudere ebe ọ na-achụ àjà n'okporo ụzọ 20 million maọbụ ojee nga 6 years, maọbụ dibịa ọbụla sị na ya na-agwọ oke ite maọbụ ibubo ite awele maọbụ ọgwụ ego n'ụdị ọbụla. Mana ka m bịakwa ka m remind ya ndị be anyị ọzọ, maka na afụgo m ụfọdụ ndị educated illiterates na-abịa agwa anyị na ịgwọ ọgwụ ego bụ omenala Igbo, na oke ite bụ omenala Igbo, na ịrụ ọrụ mmiri bụ omenala Igbo, na ịchụ àjà na main road bụ omenala Igbo. Ihe ndị a niile enwero nke bụ ihe eji mara Igbo. Ihe a bụ okpukperechi dịrị onwe ya iche. It is not our tradition. Ịgwọ ọgwụ abụrụ omenala Igbo, ịchụ àjà n'okporo ụzọ abụrụ omenala Igbo. Meanwhile, ka m chetara anyị na onwero mmiri Chineke ka ọ bụrụ mmiri arụsị. Mmiri a bụ mmiri Chineke nyere anyị niile, ọ ma ndị ụka ma ndị na-eme ọdịnala, ọ bụ anyị niile nwe mmiri. Ya bụ na ofu ndị amabezi hijack ya mmiri Chineke nyere anyị niile, na ebe a bụzi ọlta ha, ebe a bụzi ụlọ ụka ha, ebe a bụzi ebe ịchụ àjà ha. Gee ntị, onye ọbụla nwe mmụọ na-achụla àjà kwesịrị inwe ebe ịchụ àjà, that is altar. Ọ na ebe ịchụ àjà ka a na-achụrụ mmụọ àjà. Mmiri anyị niile nwekọrọ ama abụ ebe ịchụ àjà gị, main road anyị niile na-aga ama abụ ebe ịchụ àjà gị. Ị na-efu na ndị ụka nwe their altars, ọnya bụ their sanctuary, ebe ịchụ àjà. Ya bụ onye ọbụla ọzọ nwee mmụọ na-achụla àjà rụgharị ya ebe ịchụ àjà. Ebe unu gwagolo anyị na Christianity ama mme ka be anyị dịka China na Japan, ọ bụzi àjà eji emetọsị mmiri emetọsị okporo ụzọ anyị ga-eme ka be anyị dịka China na Japan? Nke a bụ ajụjụ. Aha m bụ Ephraim Ọnọnye.